Hey, Amagadima, no Buquandemo, Kujaya, no Buquandemo, Anapia, no Buquandemo, Adigadota, no Buquandemo, Katia, Adigadaji, no Buquandemo, everyone never, everyone never, Amanu never, Amanichande, Amanu never, everyone never, Oluganago, no Buquandemo, Otagadinja, no Buquandemo, Ukupiaya, no Buquandemo, Igemeremo kandem, Igemeremo kandem, Igemeremo kandem, Igemeremo kandem, Nemo, na boya na oge kaburegu. Na no wela lolo. Eh? Okuya? yes, Na no wela lolo. No. no, we're at all. No, we're at all. Kamandi mwetwesi alolo eba. Kamandi mwetwesi ebuni agu eba. Hey, onye no ni kofu ako. Na no wela lolo anwa cha miliama. No, we're at all. Ngata miliama. No, we're at all. Aha. Egwali ko ye change aka before na. Ko change obere aka before na. Aha. Na maka nne na atọ ofe egusi. Hey. Gịnị ka m ga-eji kelee nne m? Onye tara afụfụ ụwa m. Chukwu biko gọziere m nne m ezigbo nne. Ezigbo nne m na amaka. Nne na-achọ ka ofe egusi. Ka ihe ejiri kele nwaanyị a. How? Onye tara afụfụ ụwa gị. Kwụọ gị ọnwa ite naanị n'afọ nwa ahụ pechaba gị. How? Asị gịnị ka m ga-eji kelee mama onye tara afụfụ ụwa m. Chukwu biko gọziere m nne m ezigbo nne. Ezigbo nne. Ọya na o. Na-achọ ka ofe egusi. Ọya na. Ewo. Aga m eji gịnị wee kelee mama m. Ezigbo nne. Ewo. Mama m. Aga m eji gịnị wee kelee mama m. Ezigbo nne. Asịrị m ka esi eli nri nwaanyị ọma. Dịkwa m etu esi anụ di. Ezigbo nne. Oche. Aga m eji gịnị wee kelee mama m. Ezigbo nne. Nasịrị m etu esi ekwu okwu nwaanyị ọma. Sikwa m etu esi awụ arụ. Ezigbo nne. Oche. Onye ọbụla kpatara nye etu esi emeso nne ya. Ezigbo nne. Oche ngwa na-agba ya na-eje n'oche gị. Ị na-agba ị na-aga n'oche gị. Kangam, oho, kangam, icho, n'oche gị. Ụmụ okorobịa na ụmụ agbọghọ ha bụkwa osisi. N'oche gịnị wee kelee mama m. Ezigbo nne.
Judas aka biko ụmụ mama bịanụ o karịsịa diọkpara na ndị ọzọ biko chighata n'azụ ka anyị na unu kalịa obere nkata gbagote diọkpara na ada bịabanụ nne m nne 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 m nne nne Praise the Lord. Ụmụ mama nnọọ amana ọ bụ unu ka anyị nọ anyị na-ekene unu rinne na mbọ niile unu gba n'isi mama anyị nụ ka o si mee ọ dịrị izi onye amara ama nghọta. Praise the Lord. So anyị bụ ụmụ nwanyị ndị nne Gilda Mothers Union and the General ụmụ nwanyị niile anyị nọ ebe a wee sị ka anyị kene unu na nke ikpeazụ a ka anyị si unu jisikwa ike. Eziokwu na Chineke akpọrọgo mama mana ma anụ na mama nọ n'ebe ka mma site na testimony niile enye n'isi ya o gosiri anyị na ebe ọ nọ karịrị mma karịa ebe a. So ka unu jisikwa ike dịka ọ gbagokwa ọsị ya ka unu nwa ka na-agba ka onye ọbụla jisikwa ike ka unu gbaa dịka o si wee gbaa karịa ya n'afa Jizọs. Unu enwekwana esemokwu n'ime onwe unu etu o si wee na-achịkọta unu site n'ezigbo ịfụnanya wee na-akpọ udo n'etiti unu jidekwa na ihe niile ahụ ọ gwara unu. Dadị onwe ihe ikwu na chọọchị about ihe ọ kụzisiri unu ka unu na-achịghị azụ lotesie ya wee nwee ike tinye biya n'ọlụ kịta nọ nọrọzi fisikali jisi n'ike ịfụnanya n'ime onwe unu unu anọkwa n'ọgụ unu azọkwa n'ife. Hallelujah. Ka onye nwe anyị nọnyere unu ka o binyere unu ka o nyere unu aka wee nwee ike na-eguzo this family na-azụ ya ka ọ na-eto karịa ka mama si wee mee ya n'afa Jesus Christ bụ onye nwe anyị. N'afa ndị Emmanuel Church Parish ụmụ nwanyị Gilda Mother ka mbidogodu from ndị General. Nke a bụ Women Monday Prayer Meeting. Ọ bụrụ na ewetara efere ka anyị na-etinyelu ya unu mana ọ bụrụ na ewetara unu ya achịrị nwuzi ya anyị tinyesi unu achịrị ya. Nke a bụ nke Monday Prayer Meeting chịkọtara ụmụ nwanyị Emmanuel Church niile onye nwa bụ nke a. Nke a bụ nke Mothers Union and Women's Guild onye nwa bụ nke a. Nke a bụ Emmanuel Church Alọ Home and Abroad onye nwa bụ nke a. Nke a bụ nke Deborah Group ọ nọ na ya na ụmụ nwanyị onye nwa bụ nke a. Nke a bụ nke ndị awa. Nke a bụ Alọ Anglican Community ọ meeting ha na-eme. So nke ha bụ nke a. Jisie n'ike. Jisie n'ike. Thank God. Thank God. Aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne ewo nne m. Aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne. Over to the church. The church. Kenenu Jehova n'ihi na ọ dị mma. Ọ chọrọ ekenego mmadụ niile. Biko o nwere otu n'ebe a? Okay, thank you. Thank you. Ndị so winning na-achọ ka fa mee ka fa si eme. Hallelujah. Biko anyị chọrọ ka anyị meelu mama anyị ọkpa n'ana
Soul Winning Lagos Branch International. I chọrọ ka emelu nwanne anyị nwanyị ọkpana na onye anyị na n'otu. So I wee bịa. Mama anyị jere ije nke ọma. Hallelujah! Soul Winning International. Okike kere ụwa gelue. Oke mmiri na-ebogwe dike n'agha. Chukwu ụmụ nwanyị Soul Winning mogelue. Ebe kuwe dike ọgaranya ngada. Ọkwa anụ na-agbabọ na-ata nri. Hallelujah, hallelujah, hallelujah. Obata na jọjọ obata bie. Akamaya kenegия. Ọkwịgwa kụwa niile n'okwu n'agha. Ụmụ nwanyị Soul Winning pụtaba nọ n'ọgbọ. Mmụọ na-eri mmụọ. Odogwu ọma n'oge na-achị ebi ebi. Odogwu ọma n'oge na-achị ebi ebi. Odogwu n'agha mana chibo Ojukwu n'ndụ. Mana Bibeli ọ na-ekene gị. Azọwara nna Chukwu chibu ndị ekpere. Odogwu n'agha mana ti onwe ya sọpụrụ gị. Chukwu bi n'ụmụ oji naanị gị na-achị. Aladi madama newuka iye. Ebe ndị nsọ na ọ na-enwuka iye. Ịnụnụ abụta ha na Gbanuran Jizọs. Ha ga-enye ya ekele mgbe ebighị ebi. wee ya o. Aladi mara mma. Gbanuran menu ka arụnụ ka ọ bụrụ egwu. Jesus, I can hear you mgbe ebighị ebi. Alake mara mma ọ na-enwe Ebe dị anya. Okoko yo koko. menu alụghị ka ọ bụrụ egwu zọ ya na na. Yo koko. Yo koko. Yo koko. Yo koko koko. Yo koko. Yo koko koko. Yo koko. Hallelujah. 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 Oh, Hallelujah. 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 Oh, hallelujah.
Odogwama n'ọnya na-achị o. Odogwama n'ọgị na-achị. Jizọs odogwama n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Eze odogwama n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Mmụọ na-eri mmụọ Chukwuama n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Ịma na Chukwu okwuọma na n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Chukwu chọrọ nne m n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Chukwu majiri nne m n'ọnya na-achị o. Odogwama n'ọgị na-achị. Tụọ ya odogwama n'ọnya na-achị o. N'ọgị na-achị. Odogwu eze m odogwama n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Eze m odogwama n'ọgị na-achị o. Odogwama n'ọgị na-achị. Agụji egbe Jizọs. Odogwu na-achị. Agụji egbe Jizọs. Oke mmụọ. Odogwu akata aka egbe Jizọs mo. Oke mmụọ Jehova. Agụji egbe Jizọs mo. O Chukwu Chika nne m. Agụji egbe Jizọs mo. Odogwu na-agha. Agụji egbe. Agụji egbe. Agụji egbe. Agụji egbe. Agụji egbe. Agụji egbe. Iye kenga. Odogwu na dị mma. Agụji egbe Jizọs mo. Odogwu na-agha. Oke mmanwụ na-eti onwe ya. Agụji egbe. A na-egbukwa opi n'ụlọ. Odogwu na-agha. Agụji egbe. Odogwu na-agha. Odogwu na-agha. Odogwu akateke. Oke mmanwụ na-eti onwe ya. Jizọs omiyi ukwu. Ọchọbara ọnụ. O Chukwu majiri nne m. Odogwu na-agha. Odogwu na-agha. Odogwu akataka. Odogwu na-agha. Jizọs abụ mmụọ ka mmụọ. Abụ mmụọ ka mmụọ ka mmụọ niile. Mmụọ ka mmụọ niile. Ọchụbara. Odogwu na-agha. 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 Ideri ọbaka ịbọ. Odogwu na-agha. Mmụọ na-eri. Odogwu na-agha. Mmụọ ka mmụọ niile. Odogwu na-agha. Ọsọwara. Odogwu na-agha. Odogwu na-agha. Odogwu na-agha. Odogwu na-agha. Korobịa kwurukwa n'ụsọ ọhịa. Okorobịa kwuchikwa n'ụzọ. Asị m agbọghọ kwurukwa n'ụsọ ọhịa. Agbọghọ akwuchikwa n'ụzọ. Onye kwuchi ụzọ Chukwu azọgbuo. Chukwu azọgbo anyị ekwere ekwu. Onye kwuchi ụzọ Chukwu azọgbuo. Chukwu azọgbo anyị ekwere ekwu. Ibulu ọgwụ gị pụta. Jaa mụọ Jizọs odogwu. Ibulu agha gị pụta. Aja mụọ Jizọs odogwu. Ibulu osogbu pụta. Aja mụọ Jizọs odogwu. Onye na-agba. Mmụọ na-eri Hey, Jizọs. Odogwu ka ọ bụ. onugwu na-agbara agba. Odogwu. Jizọs mee. Jizọs oke mmụọ. Jizọs mo. Odogwu anyị achịkọ ya o debe n'oche gị o mmụọ Odogwu akọta ka nwoke ọma. Onye mmadụ ahụ n'ọwa. Onye na-eri agha Jizọs. Odogwu akọta ka nwoke ọma. Ike na-eji ike niile. Ike majiri dị agba. O dere makwule mate nerere. Ịma na Jizọs ekworo n'ọgbọ iboro mmadụ ike. Jizọs ekworo n'ọgbọ. Jizọs ekworo n'ọgbọ. Aha niile ga-egburịrị ikpere. Okwu debe n'oche gị. Na-eje n'oche gị. Iyo ọ bụ Jizọs. Iyo ọ bụ Jizọs. Odogwu anyị n'ọgbọ. Oke mmụọ n'ọgbọ. Ọ bụ Jizọs. Eri mmụọ n'ọgbọ. Ọ bụ Jizọs. Oke mmụọ n'ọgbọ n'ọgbọ. Odogwu akata. Ọ bụ Jizọs. Ọ bụ Jizọs. Iyo ọ bụ Jizọs. Oke mmụọ
Jesus ọchụbara ọnwụ ya. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Because I can